Ọga, gwatara anyị aha gị. Biko, aha m bụ Chima Dike akụziri ọnụ. Echi m Imo Steeti were bịa obodo a bịa ịgba mbọ. Ị na-ahụ m otu si ahụ elu. Yes. Nke wee eziokwu si Nwunye gị ọ mụrụ nwa? Mba, nwunye m amụghị nwa, but ọ wụ ihe m hụga n'ụbọchị a since almost a month today na Eziukwu Market ebe m na-azụga ahịa. Ihe m hụganyere m obi aṅụrị, na-enye m joy since almost ọtụtụ almost week ole gara aga, because for past years afọ m taga ebe a dị too much, because anọ na m erodo ebe a na-azụ ahịa. Mgbe emechaa m, mgbe o si ma pọpọ epuzie n'ihu shop m, ma dị surprise. Mana since mkpụrụ ụbọchị ole gara aga, ehi aza amụke ka ọnwa, ehi ya na-achake. Apụta m n'ụtụtụ, ahụzie ihe dị iche, obi ọma, obi aṅụrị eweju m obi. Sọsọ aṅụrị na obi ọma, ihe dị m n'obi ote ịhụ m nọ na ibu na ọ dị m ka akpọ ụmụ na mgboro ihe na ezigbo ihe mere m, because ebe m na-azụ ahịa adịgo ka o kwesịrị ịdị, ọgwụ otu o kwesịrị ịdị n'Abia Steeti, yes. Elekwana ekpere ị na-ekpere our leader, the governor? Yes, biko, ekpe m na-ekpe n'isi gọvanọ anyị na-agbara mbọ nwa mmiri nwa anwụ si na ọya ga-achịrị Abia Steeti. Anyị tara ahụhụ sị ka ọ chịa Abia Steeti. Ata ekpe m na-ekpe n'isi ya awụ, biko, ọ bịara ịchị Abia Steeti, okpuzo na-eribere ya isi, ezinụlọ ya ga-awụ ngọzi. Ihe oge o tinye wee atụmatụ ọnwa nke ọ na-atụ n'Abia Steeti ịhụ na Abia Steeti ga-adị mma, ọ ga-abịa na mmezu. Ata ekpe m na-ekpe n'isi ya na ọ ga-agaziri ya atụmatụ ya niile. Anya ndị ire, anya ajọ mmadụ aga ahụ ya, enwee nduhie nke mmadụ nke ga-eduhie niile Abia Steeti, n'ihi na ekpere ya niile, ntụkwasị obi ya niile bụ na ọ ya ga-eme ka Abia Steeti wee dị mma. Ata ya nakwara ahụ ihe ya na-asị ya continue ọrụ ọma ọ na-arụ, nwee ike ruo n'isi njedebe, n'ihi na anyị abịa Steeti ahụ ka anyị kụta ihe anyị ezinụlọ anyị ga-eri. Anyị Abia Steeti adịghị mma, anyị agaghị enwe, anyị nwe ahụ mgbakasị, obiọma aga adị dị mkpa na-akpata ego dịka ọ naghị akpata. Mana Abia Steeti dị mma, ịhụ ebe a gweta okwu mee business to more investment apụta n'Abia Steeti. Biko, ebe m na-ekpe na ọ ga-adịrị ya na mma, ya arụ gawa ekwe ebe ndị fọrọ afọ anyị dịka ọ rụrụ ebe a, ya rụpụtara anyị ruo ere, rụpụtara anyị ruo ọsụsụ nkwa ebe ndị ọzọ kwesịrị ịrụ. A nwere enwe anyị gara eji ata, ọ ga-emecha niile dị na obi Abia Steeti n'obi were bata ọchịchị ya. Ihe m na-ekpe n'isi ya, ọ ga-adịrị ya na mma n'aha Jizọs.